Ụmụnne m na ụmụnna m elota ọnụrụ unu mobrechi ọ nwanne ọnụ nwanyị mba nọ awụchasịala n'ugbo eyi ụmụnne m ka m gbuo okele nụnụ na nkenke ana m otu nwanne anyị nwaanyị ebe m n'ekwentị sị m nwaanyị mba nọ m za ya sị m mee ya otu m na-echi eme ya na m were gbutawara ụmụnne na ụnụ ledele akụkọ erugbo ene toledele enweghị ụnụ ga-agwa ya na ụnụ gwa ma werekwa ewe mụrụ agụ na first of all na ya sị unu kelere Chineke nna onye mere ka ya dị ndụ n'ala ndị dị ndụ taa na unu kelere Chineke nna ma toro ntị ala kerezie ntụrụ akụkọ ihe kpatara na eji sị unu kelere Chineke ya wee gaa n'ihu sị m 10 years ago ka ya hụrụ nwa okorobịa masịrị ya ya na ya abụọ gwengam ebe hụrụ ka ịhụnanya zụbulie ha ya na ya abụọ gwongwodom n'ime otu obi na ịhụnanya ebe ọ dị omimi ịhụnanya nwụcha na nke nwoke emecha sọjest ya ka ha gbaa ndụ ka ya na ya abụọ gbaa ndụ ka ya dị shọ na ọ ga-ahapụ ya gwa ya si ahapụ gadatin na ya nọrọ na ya agbaghala ndụ temptation abịa karịa na ọ hapụ ya aka ka ya hụrụ ya n'anya ka ya ejie n'ụdị ejiri hụ ya n'anya na ya agaghị agharịpụ na olesi ya onwe ya ọ gharịpụrụ ka nwoke so God forbid ya enweghị ike gharị ọ bịa jide ya aka ha abụọ bido na-ele onwe ha ka nwoke abịa sọjest asa ọwụ na ha agaghị agba ndụ ka ha mụnyenụ kandụl jikọta aka kwuo onwe ha nkwa ya sị na ka ahụ na ọ dịtụ fe na ọ wụrụ otu ọ chịrị chọọ ka ahụ na so no problem na ọ wụrụ nke a ga-akawa aka akwụ ya ọnọ na-amị ọbara pịọ na ya agaghị emeda one na ọ na-ebu ego na ọwụ convenance ọ dị strong ụmụnne m nwanne anyị nwaanyị soke nwoke agaga weta white candle mụnye ya ọkụ ha abụọ jide aka ha n'elu kandụl ọnụ jikọta aka ọnụ kwewe nwe ha nkwa ke nwoke agwa na ihe niile ya na-ekwu na o reply ya na okwu dị sem na ihe niile ya na-aga ikwu ngalị bụ na okwu dị sem ya so oke ọgwa wedatịrị ya agaghị eji ya egwu na ya agaghị anụ olu akwa ya la azụ na ihe ọbụla metụtara ya na ya ga-ahụ ya n'anya tili ruo mgbe ọnwụ ga-ekewa ya na ya abụọ n'ime ọnọdụ niile na ya ga-ahụ ya n'anya na-enwe ihe nwere ike ịbịa between them not nwanne not nwanna not enyi not ikwu na ifu na okpukperechi religion aga-abịa na ya bidogoteghị echi si ya na-ekpezi okpukperechi ọzọ ma ọ gaghị eme ịhụnanya nwere ebe ụnụ affect otu o siri kwucha ihe niile ya esi ote ekwugharịkwa gị gwuo fere na ya ga-ahụ ya n'anya n'ime ọnọdụ niile na ya ga-ahụ ya n'anya na ọ dị mma ọ dị njọ o nwere ego onwe ya ego n'ime mgbe n'ime akụnụba na ya ga-ahụ ya n'anya dịka ya hụrụ onwe na ya ga-ahụ ya n'anya na ya ga-eku ume dịka ọwa ume ọ na-eku eku na ya ga-ahụ ya n'anya dịka ume ya na-eku ha kwekọrịtacha onwe ha nkwa dị very deep na enwebekwara otu ịhụnanya ahụ siri laa azụ na nke nwoke hụrụ ya n'anya ya na-erite ọnụkwa n'ịhụnanya ahụ bifo ya mara ekwekọrịta ọbịa lụọ ya kwụọ ụgwọ ishie gba akwụkwọ lakpuru dịka dị na nwunye nwaanyị mba na ọrụkwa ka ya ma ihe isi ike atakara temptation bido wit ihe isi ike anọ n'elu ihe isi ike after ha lụchara ya dị ime di ya gwawa ya sị na ọ bụrụ na ha nọrọ n'ọnọdụ a mụọ nwa na ha ga-arịa ọrịa na ivu na ịgba ya n'ụlọ ọgwụ ga-awụwụ na ya achọghị ịmụ nwa ya ga-amụ nwa ha bịa tawa ahụhụ n'elu ụwa no na ya achọghị ịmụ nwa ga-ata ahụhụ mgbe ya dị ndụ mkpụrụ ya no n'ebe ọ kawo blood ka ha agaghị ewepụ ya tikọ aka ọnụ chukwu na mebere ha sọkọta ebido mụwa nwa ya gwawa di ya sị na enweghị nwa wụ blood na adult niile bidoro from somewhere na ọ bụrụ na mmadụ ga-ebu ụzọ wụọ blood before wụọ mmadụ na ewepụrụ ya na ngwa ewepụrụ ya late na ha niile bụ otu even ma amụchagodi ya gbuo ya egbuo ha niile bụ otu na ọwa iwepụ ka as long as ọ fọm ọ na obi udole soul na ụjọ na-atọ ya na ya nọrọ na n'ime marriage ọ bụrụ na ha amụbe nwa first issue ha first blessing ha terminate ya ga-enwetakwa ọzọ na ndị ya na-adabara wụ ndị mụchara nanụ filie na ha amụ na enough ha ebido wee naghị enye ha nsogbu mana kelewe isi mbụ nwa na-aza ha after ha gbara akwụkwọ na ka ha manejiwe na nwa na o nwere ike ibu blessing na bịa na o nwere ike iwetara ha kii gbaghechara ha ụzọ niile di ya sị mba na ya bụgakwara ihe ya na-ekwu na ya amaghị ya na-ekwu na ya tara ahụhụ na nne na nna ya ahụhụ ri na ahụhụ ya tara ya chọọ ka nwa ya taa ya
or convince ya beyond every argument. Na o nyere ya nsogbu wute ya, mana after everything atọfe ịhụnanya ya na ya abụ esoro ga-ewepụga nwa anọ. Ka ha wepụchara nwa anọ tara ha bịa dị very careful to avoid ime mistake dị ime ọzọ kọwa akụkọ ị ga-ewepụ because ya gwara ya agwa. Ha na-adịzikwana careful that time to prevent pregnancy. 2 years after, mgbe ndị ọzọ na-ele anya na nwa na-eshiri ha ike, Chineke na-emeghere di ya nụtara ụzọ. Ego atakara ego ọlọtagwa na enwere biznes etiri aka na Chineke nna mee aka mee ebere biznes aga na ha ga-alọghachi back to even more than otu ya nọ before. Ya baa gị ekpere Chukwu nna mee ebere biznes ọ nụtara bịa fly ya. Ego mbụzọ akwụrụ di ya ego gị n'okpu m echizi otu a mere da biznes na-aga di ya na supply na-aga ego ha na-abata ọbịa mepere ya biznes ka kpọbagịrị ya ego Chineke na-aza ya ego abata. Mana ihe ha na-eleruzighị anya wụ na ha adịla ready ịtụrụ ime mana nwa ha bịagazi ya try ya first month second month ụjọ ezuo ya gwa di ya sọrọkwa ka ihe ya nụtara ya ekwulọgala eme di ya sa ele ihe na ya ekulukwe nda na ya na-atụkarị ụjọ from ya na-atụkarị ụjọ 6 months aga ahụhụ nwa 1 year aga ahụhụ nwa agacha ụlọ ọgwụ try check every ihe niile no way enweghị ebe eshiri hụ nwa. Ụmụnne di ya ebido dị worried mana e nwere nwanne di ya from the very day alụ batara na that house that compound that family ọ na-adabara ya na o kporo ya ụgwọ kpoo ya ụgwọ nkịta kporo shi ya nwoke di ya toro direct ka ahụ nwere enyi nwaanyị ọ na-akwanyegara di ya mgbe di ya amatabeghị ya mana di ya like ha enyi ya nwaanyị ahụ. Enyi ya nwaanyị ahụ nakwa na-ekwu nwe ego isi nwanne di ya na-anwụ nwe ego na-achọ ịmavuru n'ehi ọ fọrọ ka ọ bịa sacha enyi ya nwaanyị ahụ ga-agbasha ya ụkwụ n'elu bed nwanne nwoke. Di ya ajụ ihe wakoko di ya kokere amaghị onye dis lady ha alụchana before akụkọ abịa ọbịa na-akụrụ ya na enwere ihe mere nọ di ya ji gwawa ya na hapụga na iwe na-ewe na alụghị enyi ya nwaanyị. Obido kọwaziri the details. So nwanne di ya na-ewerezi iwe ahụ transfer kpoo ya ụgwọ enweghị ya mere ya na-arụ ya mma o hetie ya dịka enwe ihe wee kpasị gosi ya n'ihu ya na ya kpọrọ ya ụgwọ ya na manage ya batara na ọhịa family na otu ụbọchị ọ ga-ahụ reason ọ ga-eji ahụ ya n'anya. Ọ ya ka ihe a na-eme ịmụ nwa bịa wụọ digela nwanne di ha bịa ntụ bualiteze shatazie the next chapter gwawa nwanne ya nwoke si na ọrịa na ya kpọrọ young girl dị fertile ezigbote enyi ya nwaanyị ya maara ọpụpụ ya na mbata ya maara na ọ ga-enye peace of mind kpọọ ego ya ọ sị na ọwụ okpochim oshishi efu na ọwụ onye ọ chọrọ ịlụ naka ọrịa na ọ dịbekwa late na o divorce oshishi nkụ ahụ bịa lụrụ enyi ya nwaanyị otu ugbo ọtaga mmanụ n'ihi na ọ lụọ di ọ ga-regret and ọ ga-ime ka ọlọ na-eme n'ihu di ya ga-anọkọ ọla na-abịa di ya ma gbalite elu ya na-ege ihe nwanne di ekwuke ihe di ya ga-asa ya wụ na ọ ya nwa ka a na-amụrụ nwa na ọwụ ya nwa ka a na-amụrụ nwa na ọ gaghị alụrụ di hapụ ya ka na ebiri ya nọcha n'ụlọ di na ọwụ ọ gaghị aga alụrụ di etogbu na ihe e nyere kwa 7 years na ọdụda afọ ole sef na ọ kwesịbị ịnọ n'ụlọ di na kedu ihe o ji ahapụ ụdịka igbu a n'ọnụmara dị gel ọ na-etutere di ọ nwanne na ọdịshọ na-enwe ka ya na dagel mega ọ chọzi iji wee setụlụ enyi ya nwaanyị na nwunye ya lụrụ denwe n'ụlọ ka ọ gwaga like this na ya repite ege na ya na-ege ihe na-adụ mma. Nwanne ya nwaanyị agbanyụ fon ihe di ya sara ya amasịcha ya obiọma kpacha ya di ya shekete ya dagel na labs ọgwagwa ya sị ya na ihe eji gbalite ewu ka ọhụ ka ọ nọrọ n'ọwụzighị ndị stranger na this family na o chefuru nkwa ya na ya abụọ kwere not even nwanne ga-abịa through them ga-esewa ha na ọrịa ka ya adịwala bothered too much na kedu ihe eji ahụ anya mmiri n'anya ya di ya banwara na ihe awụrụkwa first and last ya ga-drọp hakwa tears na-enweghị onye akọrọ ya enweghị condition deserve anya mmiri ya wee gwawa ya okwu akpata oyi na-awụ ya gụrụ ya that night ha abụọla kpụrụ ihe mkpụmkpụmkpụtụ ihe a na-eme dịka egwuregwu akọ 3 years ahụ nwa no shake hụ di ya for one day onwe ote di ya she feel ya 4 years ahụ wee gwa di ya sị na ha agaghị anọ like this na ya na ya bụ alụghụ ịbịa hụ nwa ha n'anya tili ha nwụọ na ha lụrụ ka ha mụta nwa ga-ele ha nka ma ọ na nwa ha na-abịa ka ha chọọ ọda alternative di ya sị ele alternative ọ chọrọ ya gwa di ya sị na ka ebe dọkịta sị na ahụ dị ya oke
ọ dịkwana ya oke ka a chọọ na young girl ọzọ ọ ga-alụbata ga-amụrụ ha nwa di ya elewe sị gịnị ka ya mere polygamy eze like ka o mee ka ya ghọta na ya nwa alụbata nwaanyị ọzọ ka ọwa gaa mee adopt na ya gaa straight to the point ya gwawa di ya sị na as long as na ọ ga-atụwali nwaanyị ime elecha na ele yes no problem ọ ya ọwa onye dọkịta kọwaga a few things enwere complications during mgbe ya wepụgara nwa this and that enwere ihe na-eme akọghị akụkọ gosi that na ọ ya nwa nwere rekom mana ya nwa dị okay count ya dị very very ọ gbagotere s count ya dị very very o juru eju na onweghị any problem na onweghị onye ọ na-arịa na ọ tụkwala n'ime bifo ọ nọtụbeghị ime bifo ya gara asị ụnyama na ka hapụ ịnọ ngala na kpuo ishi anya ọcha ka ya chọọ nwaanyị dị mma ga na-abanye anya ọ ga-atụ ime ka alụbata na ebe ya na ya abụọ nọ ndị ha nwere ha nwere nkwa ha kwere onwe ha bindere ha together na ya mana ọlụgodo ọgụ nnụ nwaanyị nọ nnụ nwaanyị na ịhụnanya o nwere ebe ya nọ na ọ gaghị eji egwu egwu as long as ọ ga-play role ya as the true and honest husband na ya lụgodo ọgụ nwaanyị ga as long as ha ga-amụrụ ha nwa na ọhịa ya chọrọ ihe ọbụla ga-eme dị obiọma restore his name na ọhịa ya chọrọ na part of nkwa ya kwere na ọwụchaghị nkwa ịnọ together na ọ wee nkwa ime inye ya mee ya dị happy and ọ gaghị adị happy without nwa ọ sị di ya na-ele bido ịhụnala leleta anya na-ele lege o legidere anya ọkọ bem ya onwe ekwene ya akọwazi anya bem rozuo ka ihụrụ omenwene ya ọtazi ka ya kwuru o ji ọkọgazi anya bem ọ na-ele o legidezie bịa gwa ya sị ihe mere n'ụwa na n'ebe ọhịa ya suggest na ya ji aka ya chọọ onye dị mma kpọta na onye ọbụla dị ya mma ga-amasị ya na anybody at all dị ya mma ga-amasị ya na ya chọkwa onye ọbụla masịrị ya ya sị oke ka ya rịọ ọnụ last born ha n'ihi na ọ ka respect ya na last born ha na ọ like ya na ya abụọ na-adabara ya na-azụrụ ya gift like onwe ebe ọ gbanyere ya na ya abụọ na o topụtala ka ya rịọ ya na ọ ga-ekwe mana ka ebe ụzọ ga gwagodo parents ya first ka ya na ha discuss ya di ya sị oke ka ejikere mee travel la gboo mme na mpe rịọ ya sị ha lekwe ihe ya chọrọ bịa na ha biko save ore marriage na ya na di ya hụrụ nwa n'anya too much na nwanne ya nwaanyị kenta na o topụtala na ya chọrọ ka di ya bịa lụta ya ka ọ bịa mụọ ka ya na ya abụọ lụwa di ya ọmụwa nwa ka ọ wụrụ mmiri mmiri soga n'otu ite na ọ bụ otu nne ya na ọ gwụrụ onye ya trọstụrụ na ọ ga-eme ihe ọjọọ ọ bụ onye ya trọstụrụ na nwa ya ga-awụrụ ya nwa na ọ bụ onye ya ga-eji obi niile nabata ya na-aga asụ oyi otu nne ọbara ya mpa ya elewe so ngwa na nwoke na-alụ ụmụnne abụọ no problem mana ọ bụ onye a na-alụ ga-ekweta na ya agaghị agbanwụrụ ya were si mgbe ya were mee na ọwụ fọs na ọ gwa nwanne ya nwa ya na ya abụọ diskọs o kwere o bikos ego nọ ya gwa nwanne ya ọ raghị ya ahụ o kwere na otechi ga-alụbata nwanne ya mbata ọ batara kpam vum ya tụrụ ime mụọ nwa nwoke na ọwụ ha obere ya ebupụta ego di ya ebupụta ego na-eme nwanne ya nwaanyị ọ nọrọ n'elu gold ya ewere kii ihe niile hand ya over ya ewere ATM kaadị enye nwanne ya ya gwa ya sị na enwekwara ihe ọbụla na alak na ihe ọbụla gụrụ ya eri ya mana ihe ọ ga-emere ya wụ na enwekwala eshi ọ na-enwe anwa kọtọ nwa na ihe ọkpa nwa ya na agwa ọjọọ ya ewere nwa anọ ntara mere nwa were ịhụnanya niile jie ha nọrọ na ịhụnanya because of ịhụnanya ahụ ya shift oro pụọ from the main bedroom e were another bedroom mejie so nwanne ya nwaanyị na ya lakwa chinejie n'abalị ya ekuru nwa ya lakwuru ebe a si di nwanne ya nwaanyị na di ya ngwa ruo otu ụbọchị di ya kpọwa ya efile na nwanne ya nwaanyị ọ nọ n'ụra or something maybe ọ nọ ya di ya bịakwute na room ya gwawa ya na eme isi gị too much na ihe a ya emege na ọkwa ihe na ya abụọ mere agri na ya kpọta a gara ga lụta nwanne na ọ ka ọ bịa ka ha build family ka ọ mụkwa na nwa na ka ezi ihe o ji ewitere ọgazi too much na ọ dị sure na love o nwere for him no reduce webe na ya na o feel ga withdraw na ọ ma ihe ya na-ekwu na ya eme isi gị too much na ọ nọ ya nso mana ọ na ya very far nwanne ya nwaanyị guzorozi n'azụ na-ege ọma ya ma na nwanne ya nọde ya gwawa di ya sị na ihe na ọ otu nne na ihe a chọrọ bụ ka ọ dị happy nakwa ha niile nọ n'otu ime ụlọ na otu ọ ga-eshi ọhụrụ everyday na-eme isi ha ekwe mgbe atọnụziri ya na ya hụ nwanne ya nwaanyị amachiwo ihe obi adịghị ya mma ya sị ele ụdịka ebe mmachi ihu ya ga-eshikwa na-apụta na ya gwa di ya sị na ọ chere ka ya na nwanne ya ga discuss go the first ya gakwuru nwanne ya nwaanyị
kpọwa ya bebi m n'ọhịa na-akpa bebi m kenta m na ọ gịnị ka ihu ya jide like that. Gwawa ya sị na ya efiliri na ya mere ya na di ya dị happy na ya ma na ya ka nọ in the middle maybe na ha abụọ nwere onye miss gị onwe ha. Ya gwawa ya nwanne ya nwaanyị so ọma o doro ya anya ọfụma ọfụma na ihe ewu di ya na ya abụọ bi before abịa lọta ya na nwoke ịpụtasị na o miss gị nwunye na o chekwara na ọnwa ihe ọjọọ na ole anya for kemgbe ha many months na ya nọketebe di ya na ya abụọ na ya dị very busy with nwa ya amụrụ ya. Ya sị di ya na ya abụọ ya hapụrụ ya bedroom na ya ewu bedroom ọ dị used to with her in it. So na di ya gwa ya na o miss gị na ọnwa ihe ọjọọ actually na ya gbara ya oso just to make her happy. Na ọnwa ihe ọjọọ nwoke si na o miss gị nwunye. Nwanne nwaanyị sị na ya nọ na sister na ya nọ na nsogbu adịghị. Ọ ya ka nwanne di ya nọ ntara ke na ọ na-adabara ya na ya abụọ ọ naghị adabara ya na ya abụọ ya gara bịa na ya chọrọ ịbịa letere ya nwa na ya chọrọ ịbịa letere ya nwa na ya na-abịa ọ gwaga nwanne ya nwoke na ya na-abịa ya abịawa buo ngwongwo buo nta buo ime zụtacha gburu nwa ọhụrụ akwa bịa ka ọ bịarutere ebe ọ chara gaziwo nwanne ya nwaanyị na ọmụrụ nwa ya elekere ya chi ya fee n'isi so at least na ọ bịara abịa ntakịrị ntakịrị na ọ ga-amatakwa na onye amụrụ nwa na ọ nwanne ọ bịaketeghị ya ọ tọpụkara ya ọnụ o wegeghị ya ọnụ ya bịa tobiri ya sị na ọ ka na-ewe iwe na ọsụdọ ngịrị ka ya mere ọ gwa ya si ya biko na ya biko ya chọkwa na kekwa na ya bịara elete nwa nwanne ya nwoke mụrụ wete nwanne ya nwaanyị na enweghị ije na ya bịara nwoke ka etu bịa na ya biko gakwara onwe ya nọkwara n'onwe. Ruo otu ụbọchị di ya na nwa ya gawara ụlọ ọgwụ ha gara check-up ofozie nwanne ya nwaanyị na ya nwa ya gaa na bathroom ka ya gbaa shawa wụsatụ mmiri na ahụ taiza mechara ya vrụgba chukwu na zoro that day ya akọghị isi na wọl ya werezi aka isi mgbe aka ebi ya na mgbaja bịa na uwe onwe ya werezie nga aka ya both ebo ya and shoulder ya aga akọjie ya enwee dislocation. Otite ahụ ya etiri na ada anọ ya dara nwanne di ahụ etie Jizọs were oso were iche makpute na bathroom nga anọ ntara ya mepeshi anya ya hụ ụjọ by then aka ahụ efriziele ọ jụwe sị ogini mere ọ dara ada abụghị isi ya kụ na wọl ogini mere ya gbasa aka ya nwụọ na onụrụ nga maguru ihe obi nwa agbọbịa gụrụrie ya maguru ya vu kupụta na palọ nọrọ nga mapụta iji kpawa nebo ha nwere moto si ya biko na ya bịa na nwunye nwanne ya nwoke nwere accident na ya bịa tọrọ ọchị ha na hospital ya na-elezi ihe atga ihe o mega emezi ya dị ya entertained instead of wound ya aka pens ya gabike dịka esi na ele accident ọ n'ime ụlọ dị ya cs na ọma ihe ọ gara eme na bathroom daa dị ya na ọ ma na-ada bathroom na ọ regular something na ihe biko ka agawa ụlọ ọgwụ na ọ wote eshi ilu lụrụ gawa ụlọ ọgwụ na ọnọdụ ya ma nri ma gị na ọ ga-azụtachara ya bido gbawa ya gboo di ya sị na ha emechawana na ya na-abịa elu ụlọ ọgwụ ebe ha na-ekwu ya si ya na-abịa na ọ wote aka ejiri gaa cheke ya rụọ na esere ozugbo asị ka agbajie ya ka ọtọ dị n'ọkụ ka ịta isi mgbe aka pulu ka akwụbaga ya bak bido trit wee akọmensị ya masajiri ozugbo nye ya na-eti anya mmiri na-awụ nwanne di ya nọ n'anya nwanne di ya sị kai machuwechi ihu gị hụ na o fili gị pen ya ụta ka emere kwaba ha aka nọ ntara bịa ntụjie na bandeji nyejuo ya ọgwụ bifo nwa di ya na-abịala akwajiele dị aka n'ihi na akpara gawa straight to ndị na-agba ọkpụkpọ na dislocation. Ka ha elotere ọ na-ele na-abara si na ọ kọwara nọ na bathroom na onye ha ka na ọma na ọ ga-agba slippers na slippers ọ nọ dị ya na-ele ya chọghị ịgwa na slippers nọ dị ya na ọwụ ụkwụ ka ya gaji itinye na slippers before ya chọghị ịbịa menwere explain n'ihi na ihe ọ atga jụtụrụ ya anya first. Ha nọrọ nwanne ya nwaanyị ka ya na di ya alọtara onye ọbụla nọzie bandeji ejikwere ya n'aka nọ ya ihe a mere na-emecha onye ọbụla na-asị ya sọrị na ya jikwala estres kwala ka o nwee ike nụzie ọfụma na ọ weta ha nụ nwanne di ya nọ ntara onye gara aga shie nri shiekwe na eshicha nwanne ya nwaanyị ekuru nwa baiga na bedroom na ka ya ihe ntetụ ụra ka ya ezutetụ ike na ọwụ na nri ahụ jụọ oyi ka ya rie ya chọghị iri ya mgbe ọ dị ọkụ onye shikwere n'ori ahụ nwanne di ya eriekwe na iricha lakpuru ihe a meghe echi sọnde lakpuru nwanne ya nwaanyị nọ ntara sị ya lakpuru
ka ya ga-ehi teta ụra na nri ju ohi ya bịa rie ga-erie ihe mgbe ya doru ọma na ya hụrụ ya oghele gawa ha na kichin enweghị ya kpọrọ ikekwa agụrụ agụ nwanne ọnọghị ya were ya ọ gaa na kichin ọ rakwa ha ahụ eche ihe na kichin ahụ pụọ lakwuru ha kwe die n'elu bed nwanne die kukwe nwatakịrị na rum nke ya ọ ya ka ihe a na-eme ya kpọọ nwanne die si biko na agụrụ abịala ya na ebiko nyetụ ya nri n'ihi na ya ekwuru ya that time na ka ya nọtọ ebe 30 minutes ka ya rie nri ṅụọ ọgwụ ya before nwanne ya nwaanyị kwuo datin na ya eriwebe na ọjụ oyi ya erie ka ọ lakpuru di ekwe na erijuola fue lakpuru nwanne di erikpele ka lakpuru ya wawa onye si ebe 30 minutes or so ka ya rie ka ṅụọ ọgwụ so before ya nọzi ngawana buru ya nọzi ya hụ movement gafere ọwụ na nwanne ya nwaanyị ya elelite anya ọwụ na ọ gago na kichin ya so ka ike kwarụ ka agụ nwanne ya nri ajụọla oyi ọso ya doorokoro ha ala ọ gachaa na kichin ahụ laghachi ha ọ raha ahụ ya laghachi back to bedroom agụ na-abịawa ya kpọwazie nwanne di ya si ya biko ya kpọwazie angel nọ ya wa napụtara ya so na ọ bụrụ na ọ bụ isi ka ya kọrọ na klọt ya kọrọ na wọl ya ga-eme eke ya so na ọwụdodo ha nyekwa na ihe o mere ya na ya amaghị otu ga-esi akwụghachi igwe ya na-ekele nga ya ekele ọ na-agwa ya si ya biko ya kpụrụ ya n'ntị na ya na ya bụ eke esechabekwara ya ka ọkakwara onwe ya tụpụkwara ya ọnụ nwanne ya nwoke na-elekwa na mgbe ụfọdụ ọ na-achị na ọ bụzi onye ya kpụwara after 30 minutes ahụ si ya wetatara ya nri ka ya rie ṅụọ ọgwụ ya ọ gakwuru nri ahụ nọ n'onye ya eriekwe richa ṅụọ ọgwụ ya na ya na ya ericha nri n'ụtọ dịka enwere ihe hụrụ n'ihu dịka enwere ihe anya ji obuge ya daa enwezi ihe ọzọ ya ma agụga afọ na ya kashi ya na afọ ya kashiga ya hụ ha ọnụ ti otiti ọ dịka eburu ụzọ budaga before bozi ya pens kụjichicha joint ya gbadara onye agbadara aka n'olu nọ in pens but then ọ gaghị ekwupụtali nọ ya ka anọ nga anọtara ebido ọfụfụ ebido gbowa ya na ọnụ the same nwanne di ya ahụ ya tiwe bịa kụwara nwanne ya nwoke aka si ya bịakwa na ọmakwa ihe mege nwunye di ya mapụta nwanne ya nwaanyị amapụta anya na-akwụwachi mkpụrụ anya ụfụfụ na-agbe di ya makuli etinye na moto wege ya ụlọ ọgwụ erute ebe ahụ snow poison bidevawa before ya mara ya enwe rashes all over her body ya dị unconscious doctor bidevawa ya a na-ajụsị poison onye tikwere na poison chikwe na-ebe onye nyekwere na poison nwanne ya nwaanyị ajụwasị kedu onye nyekwere na gịnị ka nwanne ya riri na gịnị ka nwanne ya riri bido na-ebe n'ụlọ ọgwụ na poison kwa na onye kwenye na gịnị ka nwanne ya riri ihe a ka nọ na-ekwu di ya na-elekwana ya na-ele ya jụwa ya sị ya na nwere ihe ọzọ riri na ọ na nwere ebe ọ gara ya gara dị surprise na ọ nweghị ihe ya eriri ka onye ọbụla riri doctors na ihe na ọ poison na-egbu na ngwa ngwa na ọnwụ na-akpata ha nwaanyị ebe a na na-emetela eriri afọ na ọ na-enwu ya nọ ewere oxygen tinye n'ime ihe niile egwu gị ya nọgacha ya dị weak nụrụ anya ya na-ahụcha pepa dịcha nta ya n'anya bụ ụfọdụ dịka buru izu buru ya na ahụ emepe ha anya dị nnọọ ka ndụ ya ọkụrụ na a na-agbagharị DS dọkịta ya mee ihe niile ọ ga-emezọgodiri ya nwunye ndụ emechaa ka egwu ọnụ ntara chukwu eme ebere ya enwetacha onwe edischarge ya elu nwanne ya nwaanyị agagwawa di ya that na ọnụnụ a nwanne ya nwaanyị na-ebe adịkwa ka ya like ihe ya n'ole anya na nwanne ya nwaanyị adịghị na mma ma onye kwenye ga-enyekwana nwanne ya nwaanyị poison ma onye ga-enye nwanne ya nwaanyị poison na like ya ghọta ma ọ gịnị bụ ihe nke a dị sef na ihe achọkwa ihe ga-eme nwanne ya kama ihe ga-emekwe kama wụrụ ebe ọ lụrụ di anabata ahụ echiwala ha egbugbo na ose ndụkwa nwanne ya nwaanyị pakin ọ sọjest ya ka ọ gawa n'ụlọ ha ga nọrọ na ọ ga-aka mma ebe ahụ na ọ nọrọ n'ụlọ nne ha na nna ha enwe akọ ga-enyere ya na-esendịrị ebe kama ọ ga-anọ n'ụlọ nga na ọ lụrụ di ndụ ya nọrọ ndị nja na ya chọrọ ya agaghị confrontli nwanne ya nwaanyị because of otu o si nabata ya na otu o si ekuge nwa ya na ihe niile mana onye nwawo nke nwoke achọkwana ka ya na nwanne ya nwaanyị ga-esewe mana ochie ka ma ọ ga-ese ndụ nwanne ya sọjestara nwanne ya nwaanyị na nwanne ya nwaanyị ga-ekwe na ọ ga-aka mma na ọ nọ n'ụlọ ha da na ọ nwụrụ ịlụ dịka ịkpọrọ mmasị nwekwana ihe nka ọ gịnị nwe ihe nka nwanne ya ebitebewe bege kpugele ya enye di sign so o chere ka ya rụkọtacha onwe nwanne ya nwaanyị asọ gịnị ka a na-akọdo ihe ka na-eke otu onye ọbụla ji na-ele anya like ya nwa wetire the poison na ya agụkwa ha aghaghụ na ya agụkwa na nri ya na ọ ya nwachiri na ọ webe echi kuru n'inye nwanne ya nwoke kuru n'inye nwunye nwanne ya nwoke ke nta kurukwe n'inye ya na ọ ya nwasavụrụ ya nri na ihe a na-ele anya poison ka ihe onye ọbụla ji na-ele ya like this ya nwa agwagwa nwanne di ya na enwe ya bụ ọ na-aga na ọ ga-anọ ebe a
na ka ya nwetacha onwe na ọgwụ ya gbara ya emega ya na dị wik ka ya nwetatacha onwe na biko na ya ba agaghị enye ya nri ka ya ṅụọ ọgwụ metere fresh vegetable na ọhịa ya chọrọ iri ka ya were ṅụọ ọgwụ. Nwanne ya nwaanyị agwawa ya si ya sista ya gwa ya enye ya sign si ya chere ya hold it there ya don't worry. Nwanne di ya lewe sọsị ya ga-metere vegetable ya si yes na ya na-agwa ya na enwe ya bụ na-aga na ya nwa ji mkpụrụ obi ya niile umeji niile trọst ya na ya ga-ewetara na o nwere ike echicha narị ahụ onye ọjọọ ya ekpute nwa onye ahụrụ ya mgbe ya nọ na-ehiga ụra na bedroom na sitting room gaa na kitchen na enwe ndị na-eme ha chọọ opportunity ha ga-poison nri so that the entire family ga-eri ya nwụọ. So na ebe Chukwu mere ebere ha erichana before that stranger bịa tige that thing na ọwụ na ha nwere CCTV now na agara ama si biko daigodo this matter na ya chọzi ka ediscuss for now. Nwanne ya nwaanyị ekuda so ngwa na ọ wụrụ ihe ya kwuru no problem ya nọrọ nga na gwa nwanne di ese biko na emetatụrụ ya vegetable ka ya erie. That lady na-ele anya with pity ya hụ na o megere ya ebere na pen ya nọ n'ime ka emetụ ya kara every other person at that house. Onye ọzọ pen ya metụ ga wudi ya mana o dige nwanne ya nwaanyị ekwega nwanne ya nwaanyị rapụga di ya ewepụga ya ihu from her na nwanne ya nwaanyị rapụga di ya na-ewepụ ihu from her na ọ ya ka ya nweta nwanne ya di ya nọ ntara gawara gbapụ so ga zụta mee datin nye so biko ka ya soro ya rie na ya chọrọ ihe ka na wow the lady adị anxious ka ya recover godo ka ya ga-enwe ihe mere ya gwa ngoriwe ya ya bụ esori ọ jụwa esi na kedu otu o shiri trust ya na ya ga-ala ka ịma onye ihe mere ya na ya gakwa ihe akwụkwọ sweep under the carpet na ọ na-ewute na ọrị ọya nwashiri na ọ eziokwu ya like ya but ya ga even igbu mosquito obere na ahụ na ọ aka ka ya na-arịrị ya na-akọ ma ọ fọzikwe mmadụ na ya agaghị like ka okwu ajụọla dị na ya tọrọ ya believe na enweghị stranger batara ebe a na o pushikirele stranger ka amata ihe mere na otu o shiri mee ihe nwanne di ekweghị ya gwa ya si ya don't worry na in the morning ka ezukọta ka discuss all this matter. Ya na-ele nwanne di ya dị confused say look at this lady ga-eshi like kedu oche o ji ebi ndụ abụọ ndụ nke ya na-aba mba ya dị ka enwere ka ọpa mana actually n'ime onwe o nwere obi mmadụ. Ọ ya kachi hụrụ n'ọkọta ha niile ezukọ na palọ di ya gwawa ya si ya that na ihe na nwanne ya na ya na ya bụ ọtụrụ na ihe nwanne ya ya etoro eto na ọ ga-eme ihe niile o nwere ike ime mana ọ ga-ewepụli ndụ mmadụ na compound ahụ ebe a na-egwure abata ha na neighbor ha kwanụ na ihe na 4 bedroom flats and so na neighbor ha kwanụ onye ọbụla nọ na section ya nwe neighbor ya na ya abụọ sịgị jikwana key protector ha na-agbashi 24 hours ọ onye pụ ya agbashi ya pụọ ọ bata ya agbaghe bata na stranger ahụ ọ wụrụ awụ bata ka o shiri amosu bata bịa poison onye nyere nwunye na ya chọrọ ịma ihe mere nụ onye ka a ga-asuspect na ke na ọwụ nwanne nwunye ndị ọ ka mụrụ nwa ọhụrụ otu nne nwunye na na-ele anya na otu nne nwunye ga-ewepụ ndụ nwunye na this other one na ọwụ otu nne ke ya na ya marụrụ ya ala na ọ gaghị otu nwe fly na ya ga-ala ka ala ga kọsatụrụ papa ya enwe ihe a ga-eme na mpa ya awụghị onye chọọchị na ihe awụ ihe chọọchị ga-emenwu na ya achọghị hapụrụ ya Chineke na ya chọrọ ịma ihe mere n'ime mgbuli n'okpuru imi ọwụrụ nwa ọhụrụ mere ka ọwụ ya nwa ya na nwunye nwere ọgbụgba ndụ na ha enweghị ike hot each other na ya chọrọ ịma ihe mere nọ ọ gịnị mere what happened. Ya na-ele di ya gwa di ya si ya na o juru ya anya nwanne di ebido bewe bịa keta esi ihe di kwuru na ya ekweta nọ ka alawa ụlọ ka amaghị okwu ọnụ. Nwanne ya nwaanyị asị na nghọta nke ya hụ na ọ ga-wee nwere onye hapụrụ protector open onye ọjọọ abata ebe a n'ihi na enweghị onye nọ ebe a dị capable of iwepụ ndụ anybody ebe a. Di ya si na ya nọ na ihe o kwuru na ọ mara mma na ya ga like ka this matter ruo ụlọ unless otherwise ma ọ ya ga like ime onye poison nwunye na this woman lara n'ọnụ nta nwe na enwe ihe mere na ya gara survive na ihe nwaanyị ahụ n'anya hụ ya n'anya too much ihe adịghị ekwu ga-eme nwanne nwaanyị change tụwa ihu. Ọ ya ka nwanne di ya bịa gwawa ya sị na ele ihe o suggest ka alawa ya gwawa ya sị na ele ihe ụjọ tụgị na ọ chọrọ ka ewepụta okwu a ka ọ wụ na ya gwa nwanne di ya gwawa na ya chọrọ ka ewepụta dị okwu ya gwawa nwanne di ya na ya trọstụrụ ya na agụpụta agbara sụmụ iyi na ya agaghị ekwe ka ọ gaa n'ihu agbara na ya ga-aṅụtara ya na ihe a mere na aka ya nọ n'ime. Nwanne di elewe bewe gụrụ ya
si ya na otu ochi trust ya na obe ihe ji eme gị na ọ ya nwashiri destin na ya nwashiri iri ya na ya nwere ike gị ugbo mpe ya kweta nọ na ọ ya nwashiri ya ya chọ ka dị mata ka ada ya na ya ga-ala gị ga-ewepụta okwu a ka a mara ihe mere na otu o siri mee na ọ ya nwashiri na onye riri ka oriri ya ka iri onye ahụ ma ọ bụ ebe o si emetụ gị na enweghị ihe na-egbu mmadụ ya etiri n'anyị na ya amaghị fat ya nwere misfiri ya gwawa nwanne di ya sị na ya hapụ gị okwu nakwa ya gwara ya sị ya hapụ okwu na that stranger a ga-ama mana ọ dị mkpa ote di ekwule ka eme ihe di ekwuru nkwara nwanne ya nwoke na ọ weta eshi kwakọrọ lawa village mpa ya agwawa ha si ya na ọwụ onye ka a ga-arọdọ aka na kele na ọwụ di hụrụ nwunye n'anya o divorce ọ na ọhụhụ nwunye n'anya na onye ọbụla ma ote ha abụọ shiri hụ onwe ha n'anya no that anaghị enyo ya enyo kele na ọ nwanne nwunye na di ya egbu hụ nwunye mgbe ọ na-amụrụ ya nwa ọ chụla ya wụrụzie ntụrụ ka nwunye gara ga kpọta otu nne ya mụrụ ha nwa ọ bụ onye ka a ga-atụ aka kele na ọnwụ nwa ya nwaanyị ya ga-ava ụchụrụ na ihe ewe ọ wụbara ya na ha anaghị egbu mmadụ ebe a na biko na ha eche ọfụma before ya emetụrụ somebody ga-agara ya uji na ha eche ọfụma chee ọfụma mara otu mmiri si bagara opi ụgbọga chee ọfụma nọ ntara ka e nyere ha 3 days iche ọfụma nwanne ya nwaanyị abịakwute rịọwa ya si ya biko na ya biko gbaghara ya na ọ wee enyi ya nwaanyị gwara ya that na ịmụ nwa alone agaghị eme ka nwoke hụrụ nwaanyị n'anya hapụ ịhụ ya n'anya ma ọ godo ọmụrụ nwa ọmụ nwa ma ọ gbazie nyezie ya something na ya ga-eti gị narị nri nwanne ya nwaanyị ga-eri na ọwụ na o rie nri ahụ na di ya ga-ahụ ya na nwa n'anya kara ya onwe ya ama ahụ na ọ poison na ọ na ya etige ihe ahụ na nri ahụ na di ya ga-ahụtazie n'ụdị ọzọ hụtazie ya sị onye na nwaanyị na-amụrụ di ya nwa hapụga even though na ya mụrụ na nwa siri mkpụrụ obi ya ka na-akpọ ya na-eme ya gaghị ka ya egbuo mmadụ ihe a gara bụ ka di ya hapụ ịhụ ya n'anya ka ịhụnanya nọ n'etiti ya na ya bụ reduce ka o lee ya anya n'ihu otu o si ahụta ya reduce ka onye tụgodo ya attention na mgbe ụfọdụ ya na ịga na bedroom ọ naghị enye ya the complete attention ya neediri ya hụta na obi ya nọ ebe ọ nọ to the extent ọ na-ahụ ụra ya na-ahụ na ọ na-amụmụ ha nem ya jụọ nwanne ya nwa so ihe na ugbo owu ihe kpatara na o ji gaga gboro nshi bụ igbu ya na o kwule na o menshọn na ihe netin love portion na ọwụ na ihe ụdịka ọgwụ ahụ ụdịka ọgwụ ọ gara ịgwọ na onye ọ ga-enye nọ nke nwoke ka ọ hụ ya n'anya kara na ọ gaghị enye ya ọgwụ ịgbachu ihu na o nyere ya ihe o tiri ya poison ka o gbuo ya ka okporo die ya bịara were die fọ vu kpa ya n'aka were bedroom ya hand ya ofu were ATM kaadị ya nye si ihe ọbụla agụrụ ya ya ewere o nwere ihe ọ nara ya na-enye onwe ihe ya na-enye ya anya na ọwụ gị na-enwe ihe nwere na this marriage ya na-enye ya na o ji ATM kaadị na o were wee ka ihe ọbụla o nitere ihe ọbụla ọ chọrọ ịzụ na o were zụrụ na ya were one akaụntụ ego niile na ebe ahụ were ATM kaadị ya kpa ya n'aka si ya were ihe ọbụla o nitere ya were ya hapụrụ ya di ya hapụrụ ya bedroom kemgbe o kwere m kemgbe ha many months ruo nga n'ugbo ya were room nke gbachijie ya lakpuru ebe ahụ kuru nwa ahụ nọ na ọ bịara mụrụ ya were ịhụnanya ya nwere ebe nwa ya nọ transfer ya gbanwee gwụsị ekporo dị ka ya jide nwa tụsa ọgwụ oke rie ọnwụnwa were ọgwụ oke bịa tigere narị na ọgịnị ihe ya na-enye ya enwe ebe eshiri mejọ ya kwa ya rịọrọ ya arịọ kwa ya gwara bịa ka ya na ya bụ ọlụ di ya na ọnwa ihe ọjọọ ka ya mere na nwa ya ọjụkwanụ dana ikwere bịazie ka ya nwụọ na ọsọ ji eserela di ese ndị ya ka ya ga nọrọ na vileji ka ya lakwuru nne ha na nna ha ka ya nọrọ dị ọwa ọkụ obezentị bịa nyezie ya oke dime na ọgwụ oke ọgịnị ihe mere n'ebe o kwupụtara na ọ ga-ekwupụtara n'ụdị ya kwupụtara ụmụnne nna di ha na ihe niile ka ama ihe ọbụla ha gwara ya na ya mee na ịhụnanya ya nwekwara ebe ọ nọ na ọ ka dịkwa ọtọ dị na enweghị ihe ọbụla ya judgment ya ga-epronounce na ihe ọbụla ha si ebe ọbụla ha denwere ya nọrọ ebe ahụ ọ ya ka gara aga kore di ihe ugbu na-edi ya ga-eratapụrụ nwanne ya nwaanyị akala anya duo na ya na-alụghachi si buru ya n'ishekwa ya nara ya na alụghachi na ya anaghị alụzi na ya enweghị ike ịlụ ya lụchaa na ekwelukwu ala mgbe e buziri mmanya di ya kpọrọ ụmụnna ka ya ga divorce nwanne ya nwaanyị after na ọ dị yọng ya hụ di ya lụrụ parents ya na-ekwuzi that na ya na di ya ejiri nwanne ya nwaanyị were mụta nwa na ọ gịnị ka a ga-eji divorce ya ọ mụọra ha nwa nwoke agadaga nwa nwoke akwapụta ya na akwapụta ejide nwa ya na ihe nwanne ya nwaanyị mere na oji ha anya na-asọpụrụ na-asọpụrụ na as long as ha bịara nga agba ikpere na ya gbara gba ikpere rịọ ya ya ekwere abịa lụrụ nwanne ya nwa na ihe ọbụla ọ sọrọ ya wụrụ na ya na nwanne ya nwe ga na that marriage
na-akwapụtakwana igbe divorce ọlụzighị di ọbịa kọọ ha akpo afta ọ bịara bịa mụọrọ ya nwa nwoke na ya diwe na ọhịa nwanne na ọhịa jealousy na-ebute na ọhịa na-ahụ na polygamy na ihe na di ya ga-eme ha akwụ ya gbara maka ọ ga-eme ha kwa ụdịrị ihe ahụ di ya gbagburukwara isi kwụ n'ala na ya enweghị ike ime na ọ tampala ndụ nwunye na ya kwere nwunye nkwa tat na ivunu nwanne na enweghị relative ha ga-abịa tụrụ n'ifu relatives ha agaghị ahụ ntụ ha ọkpa ha agwa ọjọọ na nkwa ya na nwunye kwere onwe ha na ya na-alụkachi si ihe ọ sọrọ mesị ya na ya lụọ ha dis girl ọ ya gaa legal ma ọ nọ n'ụlọ nna ya na ọ ga nọ n'ụlọ mkpọrọ n'ọwa ebe ọ nọ ugbu enye mma ya na-ebe mpa ya na-ebe ha na-agwa ya si ya rịọwa di ha na-agwa ya na echetere ya na ngwa ọbịa bịa na nwanne nwa ya amụara na ha nwa nwoke na ya gwawa ya sị na ọ nọghị ya n'aka na ọ bịara ya were di efu ọ vụrụ kpa ya n'aka shi na bedroom ya pụtara ya were bedroom ya na di enye ya were ego niile ya nwere na one bank na one particular bank akaụntụ ego niile ya nwere na akaụntụ were ATM kaadị enye ya ọ ga-erichala ego n'ebe ahụ si ya ngwa ya ihe ọbụla unu diri ya were di ya shi ebe a pọmpụ ya ego ya fụọ di ekpe na ọ gịnị nwe ihe mere ọ ga-eji gaga gwuru ọgwụ wepụta tigere ya narị ha si ya na ya gwawa di ya na ọ polygamy ka ya na nwanne ya n'aka ya wetara o wekwesịghị iwe beautiful one kedu ihe ndụ ya ga-eji so ọ bụrụ ọnwụ ya nwụrụ anwụ ugbo ha gaghị ajụ gịnị mere ha emechi ọnụ nwanne ya nwaanyị a na-ega wute di ya na ọ gịnị ihe ha ga-eji na-afọsụ ya na ọwụ ya nwa alụga na ọ nwoke lụga ya na nwanne ya nwaanyị ha na-agwa datị na ọ bụrụ na ya emejiri hụ return nwanne ya nwaanyị ebe ọ mụrụ nwa ya na nwa ya nọ ebe nwa ya nọ na ya nwụọ na ya bịakwara ha papa ya na-agwa ya na ya ga-edisown ya na ya bịakịta ekwule nwanne ya nwaanyị nọkwa n'ụlọ ebe ebere ha akwa apọmpụ ha agwa ha ka emere nna gị na-eme ha chizi ebe na-akpa na ọsọ m ji unu na di ya sa mmagburu ya n'isi ekwa ya na ọ ya nwa ga-ekwu onye ya na ya ga-ebi na ya agaghị alụ na ya alụcha na ya na-alụghachi na mgbe ya na-atara ya ime ka ya na ọ nwanne ya nwaanyị gara aga kpụta ya na o kwesịrị ewe ọ bụ na o nwere mind hot nwanne nwaanyị tomorrow na ọ ga-achọkwa dibịa na-agbagodo ha ndụ na ọ ga-achọ dibịa na-emebi ndụ agbara agba ihe ahụ o megọ ga na-emekwe na ọwụ n'okpuru ọwụ n'ụlọ ka ọ ga-abịa igwo ọgwụ na ya alụchana na-enwe ma ọ bụrụ na ha jụ na ha agaghị edissolve this marriage ya gaa legal na nwa ha nwaanyị ga-agakwa prison na ọ otu ugbu a ka two families ji clash ya ụmụnne di ya nwanne di ya ke nọ ntara ya na ya na-arụ na mma ihe ha wụzi ugbo 5 and 6 ke na-ebe si na ifu na-adịghị mma ya na-enwe mgbe ya tọrọ ya aka na-enwe mgbe ya suspectịrị ya na ya mahụ na ọwụ otu ọ dị ka ahụ n'ụzọ na ha side ụmụnne di ya niile otu aka ha niile onye ọbụla sị na nwanne ya nwaanyị ga-alụzi na ọ ga-alụ kedu onye nwere mind igbu nwanne ya nwaanyị otu nne ya ka ha na-edenwe ebe na ọ dịghị welcome ebe na ha na-ewe ọchịcha ebe a mafọzikwa iji mafọzikwa na mmadụ parents ya jide ya natara ọ dị ya n'aka na ọ ya nwa bịara bịa egbe ikpere akpere nwanne ekpe gị na ọhịa na-ahụ na polygamy na ya garịwa di ya restore nwanne na agaghị edissolve that marriage na edissolve that marriage na ha edisown ya gawara onwe na enide ya nwụrụ na ya bịakwara na m jụdelu unu na ole ihe unu si ya mee na ọ wụrụ gị ogene ka ị ga-eme na nwa nwanne ya nwaanyị eko ọ dịghị afred na ya eko nwa ya bikọs ọ mara ya hụrụ nwa ahụ n'anya ya na-ekwu ekwu ewe return ya anaghị ekwu na nwa ya na ọ ma na nwa ya ga-enwe ihe ya na-emefuru nwa ya na nwa ahụ bụ nwa ya na ọ wụbara ya mana parents ya nọ si na ya nwa mee kwe die dissolve marriage a na ihe jikwara ya na ha abụọ na ọ gaala na ihe ọjọọ ka ya mere na m jụdele na ole ihe ụnụ sọjestrị ka ya mee na di ya ga-agụ kọmentị na ụmụnne di ya ga-agụ kọmentị na ụmụnne ya mama ya parents ya ha ga-agụ this story ya ga-ewerecha this video forward ọra ha niile na enwe nnọọ ihe ụnụ sọjestrị ọ bụrụ ndụmọdụ ka unu ga-enye parents ya si eme accept condition di ya wetara o mee accept ka this marriage ọ bụrụ nnọọ ndụmọdụ unu ga-enye ya nwa ndụmọdụ na unu nye ọ bụrụ di ya ka unu ga-enye na unu nye ya wụrụkwara parents ya na ya ga-eme sure na the whole ma send ka ebe di ya na ya ga-ewere this video send jụrụ onye ọbụla na WhatsApp unu biko na unu gbatara ese enyemaka na enwe ka ya pa ụmụnne m because of ndị a ga-esendịrị this video onye ihu onye azụ ọsọ the entire family members ma ndị side di ma ndị enweghị m nwa ihe m gwara ya a sị m otu anyị si gbote akụkọ ka m ga-esi gbotowara ya ụmụnne enwe nnọọ ihe unu ga-agwa ya bushanụ vidio ka enwee good number of people ga-amanyere okwu ya ọnụ kwuo obi ha ka ha nwee ike leruo anya onye ọbụla mara mee n'ihi na uche onye adị njọ enwe nnọọ ihe unu ga-agwa ha unu agwa ha these two families these two sisters di ha kpenụ enwe ihe unu ga-agwa ha unu gwa ha ọ nga ọha m n'ọnụ udo dị